Hey! Jesus. God have mercy upon us. Ọragwugwu, Ọlatúndé, Ọládépọ̀, Ọláníyì, afọ ga-abụ Ọláníyì, ka ezi ka isi gaa anachazie di chịkọrọ kọndọm na-abazi na moto ọ gaghị ha afa nke na-emezi ọ dị ihe a bụ ịpụta gị were kọndọm ahụ kee ma draiva ma kọndọktọ ma onye ọbụla na moto aha at least ha lara ebe a si bịa daa naịtị ọ bụrụ Ọláníyì naịtị ọnụ ọka ha mma ọ gaghị ọ ka dị mmanị karịa ịchịkọrọ kọndọm pụta na bọs stọpụ na-edisgresi onwe gị. Hei, anyị lakwara ije anụ a chekie n'ife anị, chekie ma ọ ga-adị mma, chekie ma ihe anyị mere na ife dị mma ka ọ bụ. Enwero ị nwere different types of condom ma nke type m afụbe before ọ dịcha n'akpa gị ọ bụrụ ife Ọragwugwu na Ọláníyì na kọsụ onye ma ụmụ ọgbọghọ na-ele ịlagwere n'iyi kemgbe ndị ka nọ n'oko, ndị ka nọ na Unizik, ndị nke a nọ na Uturu University ka ebe a nọgasị iji wee na-ala ha n'iyi ọ gaghị jiri nwayọ maka echi ele anya na ọ bụrụ married man. Ama m ife na-eme married man these days, the way fashion ala ụmụ agbọghọ n'iyi by Ọragwugwu way by Ọláníyì bus stop, the way fashion ala ụmụ agbọghọ n'iyi these days aghọta mụ ọ gaghị makata kwuru sef chịrị kọndọm na-agagharị every bus stop. Nke a gosiri na ọkọtọ karịrị egwu dịkwa.